Kwa afọ n'ụbọchị nke 14 n'ọnwa Febụwarị, ụwa na-ada jụụ ntakịrị. Obodo niile na-acha mmemme, a na-ede kaadị, a na-enye okooko osisi, a na-eziga ozi n'ebe dị nso ma n'ebe dị anya. N'ihi otu ụbọchị a, otu okwu na-ada ụda karịa mkpọtụ niile. Okwu ahụ bụ ịhụnanya. Ma ịhụnanya amaliteghị n'ụbọchị Valentine. Ọ bụghị ihe kaadị ekele kere, ọ bụghịkwa n'ihe a na-atụ n'oge onyinye ukwu. Ịhụnanya dị ọkpụ. Ọ bụ ihe dị n'ime mmụọ mmadụ, akpara ya dịka ume mmadụ. Site n'ume mbụ nwata kuru, ịhụnanya adịlarị n'aka ndị na-eku ya, n'olu na-agụgụ ya, nakwa nkwa nlekọta. Ịhụnanya na-akụziri anyị otu esi abụ nke mmadụ. Ọ bụ ụzụ na-akpụ ahụmịhe ụwa ndụ anyị ma jiri nwayọọ duzie ọchịchọ na nhọrọ anyị. Ọ dị na ndidi nne ma ọ bụ nna, na nchedo nwanne, na ọchị ndị enyi na-achịkọrịta. Tupu ịhụnanya dị n'etiti di na nwunye, e nwere mmetụta obi. Ma n'ụbọchị Valentine, a na-elekarị ịhụnanya site n'anya nke mmadụ abụọ, n'anya di na nwunye. Otu mmetụta, akụkọ ewuru n'elu mmetụta, agụụ obi na ntinye obi. Ịhụnanya di na nwunye na-akpali uri na abụ. Ọ na-eme ka anyị rọọ nrọ ọma ma na-enye ndụ n'ọdịnihu pụtara ihe. Ọ bụ obi ụtọ izute mbụ, nkasi obi nke ịnọ nso onye a maara nke ọma, na olileanya ịtụ ọnụ n'ime oge. Ma ịhụnanya adịghị mfe mgbe niile. Ọ na-arịọ ka imepee obi gị. Ọ na-achọ ntụkwasị obi. Mgbe ụfọdụ, ọ chọrọ obi isi ike, ọnịnọ mmadụ, mgbaghara ma ọ bụ nhapụ. Ịhụnanya nwere ike ịdị nro, dịka ijikọta aka ọnụ nwayọọ n'ọchịchịrị, mana o nwekwara ike ịdị ike, na-akpali anyị ichebe, ịchụ àjà na ịnagide. E nwere oge ịhụnanya na-agbawa obi anyị, nrọ na-ada, nkwa na-agbanwe, ụfọdụ na-ekewa ụzọ, ma ọ bụ n'ọnwụnwa na ụfụ. Ịhụnanya ka na-ahapụ akara ya, n'ihi na mgbawa obi abụghị enweghị ịhụnanya. Ọ bụ ihe àmà na ịhụnanya dịrị, na-enye anyị obiọma. Ụbọchị Valentine na onwe ya sitere n'akụkọ obi ike. Ọ bụ ncheta na ịhụnanya bụ ihe kwesịrị ka eguzo maka ya. N'ofe omenala na ọgbọ, ịhụnanya ewerela agha, anya dị anya, na mgbanwe merie. Ọ na-agbanwe, ọ na-eto, ọ na-achọta ụzọ ọhụrụ. Ịhụnanya adịghị naanị n'etiti di na nwunye. Ọ na-ebi n'enyi na-adị ka ezinụlọ, n'obodo na-elekọta ibe ha, na ebere egosiri ndị anyị na-amaghị. Ma nke kacha mkpa, ịhụnanya dị n'otu anyị si ele onwe anyị anya. Ịhụ onwe anyị anya na-abụghị ịchụ onwe naanị. Ọ bụ ntọala na-enye anyị ike inye ndị ọzọ ịhụnanya n'efu na n'uju. N'ụbọchị Valentine, a na-echetara anyị na ọ bụghị naanị ime emume ịhụnanya, kama ka anyị zipụta ya site n'okwu ọnụ anyị na omume anyị, nakwa n'ihe ndị anyị na-ahọrọ ime ụbọchị ọbụla. Ịhụnanya bụ ige ntị na-enweghị ikpe, ịbịa mgbe akpọghị gị, na ịhọrọ obiọma, obi aṅụrị ma mgbe ọbụla o siri ike. Ịhụnanya achọghị izu oke. Ọ na-arịọ naanị ka ịdị. Ọ na-arịọ eziokwu. Ọ na-achọ mgbalị na ịdị njikere imeghe obi gị ugboro ugboro. Ya mere, ka ụbọchị Valentine na-abịa, karịa okooko osisi, karịa kaadị, cheta na ịhụnanya abụghị ihe naanị otu ụbọchị. Ọ bụ asụsụ a na-asụ n'ụbọchị niile, n'oge nta na obere omume nlekọta. N'ihi na ịhụnanya n'ụdị ya niile bụ ike kachasị ike anyị maara. Ọ na-ejikọta anyị, ọ na-akọwa onye anyị bụ, ma ọ na-anọgide bụrụ akụkọ kacha ukwuu anyị ga-akọ.